Eze Omeogo na Satu Mesaya ndezikoba obele chukwu ndezikoba Ikenga ndị umobodo obele nwachukwu bunyele ego oyibo obele nwachukwu kwanyere ike iji ego chinyere ihe mọgodo iji ego chinyere ya zi igbo ndozi Omeogo na South Africa Mesaya biko bili ịmana onye nzọpụta abịago n'ezike onye nzọpụta abịago obele chukwu ndezikoba onye ọma bilie mele ka ọ gaba n'iru n'ụwa n'ezikoba Ogamaka manenu wanu Omoga da funjonu Ofulu ogo mebo ogodonu Ogonye meluko chija gozi yenu Ogo naku zodonu Atala kwukwo nso ji kuzi yenu Nonye nenye kachi na gozinu Aka nenye nyada bakanu Give us no daylight. Asina tupu ekwube maka mmadụ n'elu ụwa na onye nwa ga-etozu etozu tupu ekwube na ọmaka maọbụ na ọjọka maka na ife dị mma n'anya gbara akwụkwọ ma ejili nye ekili mgbaka gba n'aka maka na ife ọmaka na-eṅomi eṅomi Nekenji bulu ngwa mu wege bazianu Kanzuto bele nwachukwu gozila gozinu Nwachukwu bunyele ego yibonu Ojego chinyeli ezora ndudonu Ojego chinyeli edozi obodo yenu Onyezi ka mu nekwu High Chief Ronan Ayogu Okonkwo Eze Omeogo 1 N'ezikoba Ancient Kingdom obele chukwu ndezikoba nụ Ikenga ndị umobodo asịrị Ikenga wọla adajụ oyi maka na obele nwa jelu mba buli ikede ebube wee batazianụ wee mezie ife ọrụ obodo fụrụ anya nụ anyị wee kwubezie maka ya nụ ibe anya m bụlụkonumu na-ekwunu adekwu na nkịtịnụ onye na-ekwu nwere ife ọ na-emenụ onye kwulu maka ya nwere ife ọ ji dị ebubenụ ife imelụ ka anyị na-ekwunu onye ọma biko gaba n'iru yesa nkwa Mesaya ndezikoba obele nwachukwu gozila gozi ojeke Omeogo oji moto Omeogo n'echichi oju na Omeogo gaba n'iru ogimelu ka anyị na-ekwu maka ya onye mmemme anyị ekweli enu jidekwa biji mele Ogo gaba n'iru odogwu Mesaya ndezikoba nkwa
Omeogo na-etonite ilo na-si melu nkalinu ndị asịlị kọbazili donu ndị si n'ọma bụ nata mmadụ donu osisi atụla anya ọdịdanụ nyepụtazi bụlụ ogwu na-eche ndodonu onye mana ọya emezi obele nwetala afụfụ ụwa donu ọgbabalụ mbodonu ọgbasije Chukwu Olise wee gozie nyanụ tete na obele nwa bụ ike dị ebube donu ike na-egboju ike gbalụ ofeke ya lee nyeka obele nwa bụ natazi obodo donu agụba na-ezi ike ọba niile nụ mịgụnyere Eze Omeogo donu ịmalụ na onye ile osogonu mana onye ile ogugo dị n'ọya gụnye odogwu maka na odogwu bụrụ gainem n'elu ụwa nke anyị nọziri n'ife onye melụ ya ka eji ekwu maka ya ka o ji bụrụ odogwu onye ọma na ịgbaga akụ elisi ego ya bagodu moreji akụ yi si na chi ya ka iji enyelu ụmụ ogbenye aka ya ka iji azọ ọra ndụ ụmụ ikolobi melụ ọgaranya na South Africa na India na Spain ya na Canada Dubai ma gụrụ one ya lụọ one n'obodo dị iche iche na mba ụwa niile ndị nyere aka dị ka jadina ọ bụzi maka ndị lụrụ ụlọ ebe obibi ndị bunyelu moto ndị tinyelu na scholarship ụmụaka na-azụ n'akwụkwọ kedu ụmụaka ndị bunyelu ego oyibo faje gbaba mbọ papa bụ ọrụ ọma ịla alụlụ obodo kalịrị nakọrụ obodo ji gbakọkọ ọnụ wechie gị Eze Omeogo ezikọ ọba odogwu yesa Eze Omeogo na-asatụ Mesaya na-ezikọ ọba ezi nwanyị ogo ka anyị na-ekwunu Mesaya na-ezikọ ọba obele Chukwu na-ezikọ ọbanụ odogwu Nsụka ji wee ebudonu ụmụ ọkụ amụgo nwa ka nwa n'ụwa donu ngwa Chukwu kwelu ụmụ ọkụ Eze Omeogo onye echichi Eze Omeogo odogwu osimukene ndoyi yenu bakoyi noyi nagenu kwekenu ofe osisi ademe obienu wanu mmekọrịta aruke deji abawanyenu ndebe mmadụ ka ndebe ego n'ụwa donu na nye ka mụ na-ekwu onye izizi osimukene lienu ọwọbụ chifu bụ odogwunu anyị ego na South anyị ego n'Enugu steeti donu Ọhaezagụ n'Enugu steeti donu kobele nwasipụtanụ Chairman Chief Executive Ozigbo Ndụ Stone Mansion Properties na Lagos steeti anyị Tanzania anyị Rolls Royce odogwu na Ezagụ nwa Ezagụ jide ebube anyị kenele Oju na-eme ọgụ na Lagos steeti niile nụ onye ama ama na Tanzania Eze Omeogo ezoyi na nyasimukeneyi Prince Magus Obilinu TJ na Ụmụabi Udi na Enugu steeti mana obele nwa bizi na Johannesburg South Africa Gentle Giant odogwu good man with good heart onye echichi afọ mazi nwagu obele nwa Chukwu gọzila agọzi onye mpompo na azatụ odogwu onye ọma jego wegwala dunu afọ mmefu na odogwu ego yi ya dịka osimiri donu ligbo olili n'ezieni nwere ọdịda ọzọnụ ezi oyi gị isi mụ kene iyo
N'ezienu Powerful Chief Godwin Obeta Akadike Igirigi mmili n'Enugwu Ezikoba Igiligi mmili bilinu Igiligi ego n'ede musonu onye ego bụ eze n'ụwa igiligi mmili biko josazie ego mmili ya datata n'ụwa n'udonu n'egosi mmili ji bụlụ isi mmili nụ ojega kitale igiligi mmili igiligi ego n'eze n'anya ekene Prince Ejike Itodo dị musonu ezi nwa Itodo bilinu nwoke osisi Itodo sobili onye ọma na-ede musonu Executive Chairman Igboeze North Local Government Odibo Ọha n'Ezikoba ọgaranya nwere obi ụmụ ogbenye bilinu ọgaranya na-agbala ogbenye odibo odogwu Ejike Itodo onye ọmanụ ochili mma na-ene ọhịa chikwa ọzọnụ nke chilachi dị anyị mmanụ onye ọma dị ọrụ nsọnụ anyị ebulegwu wee jebe na Canada nụ ka anyị zutezi odogbunu maka mmadụ ka ji aka nụ mmadụ ka eji bilio ebi Canada Chairman Chief Executive Victor Restoration Services Incorporated na Toronto, Canada obele nwasi ụmụọnụ ụmụịda n'Enugwu Ezike wepụtazi ụwa ezi oyi gị si mụ keneghị maka etu onye si eme ka okwe na-akpụ ya nụ oyi mụ oyi na nya bụ ezi oyi abalị ya onye ego alaeze eme ndị ga bịabanụ ezi nwụnụ bịafụ mmanya nụ akụ ruo ụlọ 1 na ji n'Enugwu Ezike akụlu na amalụ onye balianụ akụkụ na mba dịka akụfula efudonu akụlulu nọ ka malanye ya nụ akụlu nọ amalụ onye bali ya akụlu nọ wanọfọ aji odogwu obele nwachi gọzila agọzi onye ọma na iso edili agụba gụrụ anyị nọ n'ile okudonu Ezienu Powerful Chief Oliver Chibuike Ayogu Nwachinemelu 1 na Nsụka Odogwu na Tanzania Odogwu na Mozambique Ojichukwu bulu ụzọ nke izizi n'Igbo Nsụka niile nụ Chairman Chief Executive Holy Cross Investment Nigeria Limited CEO Holy Best Collection Worldwide ebe a na-ele butiki dị mma akwa dị mma the best fashion designer na n'Igbo Nsụka niile nụ ịchọrọ igwe ogodo dị mmanụ gbalujebe n'Holy Best donu aka na-atụ akwa mma na mba ụwa niile nwachi na-emelụ n'Igbo Nsụka onye ọma biko bido ezi oyi gị si mụ ka n'ezie gị n'ezienụ Chief Ifeanyi Chukwu Abugu Nwafada the current chairman ụmụ Enugwu Ezikoba na South Africa onye chiche anyị kenele Nwafada Bodogwu nwoke ji nwayọ ejenu nwoke ji nwayọ ebilizi ụwa donu asị na ji nwayọ na-emerụ arụnụ Nwafada jidekwa ka iji oyimụ onye si jideka o ji nke ọ na-eme amaka kedu maka Chief Chukwuemeka Allison oyi na-atụ mba 1 n'Ezikoba mana na United States of America USA obele nwa bizi oyi na-atụ mba oyi tụlụ mba wee gweluzienụ
bụzie n'ego na-akali ego onye ọma biko bulinu ndị ego anyị banyezili udonu na mmadụ ka anyị chekwube ejebezienu anyị wee kwudozienu sa Victor Oluchukwu World Bank n'India Ebube Chukwu ụzọ nke izizi n'Enugu Ezike obele nwa chi gozila agozi iji Chukwu bulu ụzọ Chukwu wee kwalụ gị ụzọ akụnụba ego ya nwere ọkwa ọgwụgwụ ebe olili n'inwere ọdịda ọzọ onye na-achụghị nwe adanụ onye na-achụkwazi nwe adanụ Ebube Chukwu ụzọ odogwu bili onye ezikọba na eze n'anya ekele nkwa ụnanụ onye zika anyị na-ekwunu Eze Omeogo n'Asatụ Mesaya ndezi gọvanọ Ngwachukwu kwelu ụmụ obudonu onyinye Chukwu nyelu ugbo ifedịmma chimela anyị Mesaya ndezi gọvanọ nwa nnukwu jide Ebube bilinu Eze Omeogo Eze Omeogo dogbu melogo gaba n'iru n'igbo olilinu n'ezeni nwere ọdịda ọzọ n'iru obodo adafụ njọnụ ogo onye na-eme n'aka Chukwu ji agọzi ya n'aka Chukwu ji bulie ya enu ọkụ na-eche ndụ dogbu obele Chukwu na-ezikọba Mesaya ezikọba